Ọhaneze kwunibe ndị ọma njem ọnọkapụkwa n'isi mbido TV ka mụ na gị n'ugbu a kpọmkwem. Nke a bụ akụkọ iri gbara elu n'ụbọchị taa. Akụkọ nke iri, Investor Sabinus agabigala ihe mberede okporo ụzọ. Onye na-eme ihe ọchị ala anyị bụ Chukwuemeka Ejekwu, onye ji Investor Sabinus mara, agabigala ihe mberede okporo ụzọ. Ụgbọala Mercedes Benz ọ zụrụ ọhụrụ kpọkakwara. Ihe butere ya bụ ihe mberede bụ otu onye ọkwọ ụgbọala ṅụrụ mmanya bịara suo ụgbọala Sabinus na mba Lagos. Mana kosiladị, ọ bụ naanị ya bụ ụgbọala kpọkara, ebe Sabinus n'onwe ya emerụghị ahụ. N'okwu ya n'oge ya bụ ihe mberede mechara, Sabinus kelere Chineke ka o si wee napụta ya, wee kwuo na nke ahụ bụ ya mbụ inwe ihe mberede okporo ụzọ. O kwukwara na aka Chukwu dị na ya, na n'oge na-adịghị anya na ọ ga-ego ụgbọala ọzọ. I give thanks to God for everything. Man, this is my first time of having an accident. I never get accident before. My first. Akụkọ nke itoolu, unu ahapụla nwanne anyị Ikekwere mmadụ. Jude Asogwa kwuru nke a. Onye isi ọganiru Enugu steeti bụ Jude Asogwa etiela obewu na nkịtị ahụ ndị ala anyị ọnụ na-eru n'okwu gbara, ọkachasị otu jikọrọ aka na-achị steeti ndị ahụ dị n'ọwụwa anyanwụ ala anyị bụ South East Governors Forum banyere nwafọ ala anyị akpọchiri na mba ofesi bụ Ikekwere mmadụ. O kwuru sị ka ha gbaa mbọ ma kpọkọta nzukọ gbata ka e wee leba anya na ya bụ okwu, wee mara ka nwa amadi ala anyị ahụ ga-esi wee pụta n'ụlọ mkpọrọ. Akụkọ nke asatọ, Mayọkụ na Davido abịakọọla ọnụ iti egwu. Dịka anyị nụgoro egwu ndị ahụ tọrọ ụtọ n'oge gara aga dịka Bobo, Betty Butter, Nobody nakwa The Best, anyị nwekwara ike ịnụta egwu ụtọ ntị ọzọ sitere n'aka Mayọkụ na Davido. Dịka ahụrụ ha abụọ ka ha na-eleba anya n'egwu ọhụrụ nke na-apụtabeghị, obi dịkwa anyị mma banyere nke a. Akụkọ nke asaa, egochala m akwa niile dara oke ọnụ ahịa, ọ bụzi ka m bụrụ onye nnọchite anya ha fọdụziri. Ọ bụ Portable na-ekwu nke a. Kwa ụbọchị ka Portable na-eme ihe a ga na-eji na-ekwu maka ya. Habib Okikiola, onye ji Portable mara, si na ya egochala akwa niile gbara oke ọnụ na ọ ka fọdụziri ka emee ya onye nnọchite anya ndị na-emepụta ya bụ akwa bụ ambassador. Ọ na-ekwukwa na ọ na-eyi akwa dara oke ọnụ ahịa karịa Hush Puppy, nke bụ na ekewa ego nwere ụzọ abụọ, otu ọkara ga-ala n'akwa. Akụkọ nke isii, otu bọọlụ Chelsea enwetala onye nlekọta ọhụrụ site na ọchụchụ ahụ a chụrụ Thomas Tuchel bụburu onye nlekọta otu bọọlụ Chelsea n'ihi mmeri ahụ ha na-enwetaghị na asọmpi ahụ ha na ndị otu Dinamo Zagreb zọrọ. A họpụtala Graham Steven Potter dị afọ 47 dịka onye nlekọta otu bọọlụ Chelsea. The initial save from Livakovic was outstanding. They protected him so well tonight. Akụkọ nke ise, Prince Williams na nwunye ya bụ Kate bụzi isi ahụrụ kwaba okpu na Wales. Dịka onye eze Queen Elizabeth nke abụọ nwugoro, nwa ya nke ahụ ga-anọchizi anya ya bụ King Charles nke atọ bụ onye dị afọ 73 na mgbasa ozi nke o mere bụ nke anọkwa na otu ụlọ ahụ nne ya nwụrụ anwụ bụ Queen Elizabeth na-anọ emekwa mgbasa ozi nke ya, kwupụtara na ọ bụzi Prince Williams na nwunye ya bụ Kate ga-abụzi ndị ga-eji ọkwa Prince nakwa Princess nke Wales. N'okwu ya, ebe Catherine nọ ya n'akụkụ, ama m na Prince nakwa Princess Wales ga-eweta ezi ndụ nakwa ọdịmma nye ndị ala anyị. As my heir, William now assumes the Scottish titles which have meant so much to me. Akụkọ nke anọ, ọ ga-amasị m ịkwụnyere ndị enyi m $100. A sị na aka na-enye ka Chineke na-enye. N'oge gara aga, Davido egosipụtala mmụọ onyinye nke o nwere n'ebe mmadụ ibe ya nọ. David Adeleke, onye ji Davido wee mara, ụbọchị ole na ole gara aga nyepụrụ ọla olu ya dara oke ọnụ ahịa. O kwuola na ọ ga-amasị ya nnọọ inyepụkwa ọkpụrụkpụ ego. N'okwu ya n'igwe mkparịta ụka, ọ sịrị, otu ụbọchị achọrọ m iteta n'ụra wee zigara ndị enyi m $100, nke ahụ ga-eme.
Akụkọ nke atọ, Meek Mill ewepụtala egwu mbụ ya n'afọ a dịka ọ kwụsịrị ọrụ ya na Rock Management ka ya na WME Agency jikọọ aka ọnụ. Onye na-agụ egwu rap mba Amerịka bụ Robert Remick Williams alọghachila n'ọgba egwu ma wepụtakwa egwu ọhụrụ nke mbụ n'afọ a. Onye nyere ntụziaka ya bụ egwu a na-ekwu maka ya bụ Benjamin Carter akpọrọ egwu ahụ Early Morning. Akụkọ nke abụọ, ọ na-akụtara ndị otu ya, ọ bụ Anthony Marshall kwuru nke a na mkparịta ụka ya na ndị France Football nwere. Onye ọkụ bọọlụ ụkwụ dị afọ 26 bụ onye na-akụrụ ndị otu Manchester United bụ Anthony Marshall ekwuola onye ọka ahụcha n'anya n'otu bọọlụ n'igosi nsọpụrụ na ịhụnanya nye Cristiano Ronaldo. O kwuru sị na Cristiano Ronaldo bụ onye dị umeala n'obi ma na-agbasikwa mbọ ike, mana Wayne Rooney bụ onye otu ya ọ ka ahụcha n'anya. Ọ na-akụtakwara nnọọ ndị otu ya ebe ọ dị mma. Akụkọ nke mbụ, Wizkid ekwuola ụbọchị ọ ga-ewepụta egwu ọhụrụ ya bụ Bad to Me. Ogologo oge nche abịala n'isi njedebe dịka onye nrite Grammy bụ Ayodeji Balogun Wizkid kwuru na igwe mkparịta ụka Instagram ụbọchị ọ ga-ewepụta egwu ọhụrụ ya bụ Bad to Me. Na nzaghachi akụkọ a, onye na-eme ihe ọchị bụ Basketmouth sịrị, echeghị m na ị ga-echeta ụbọchị ncheta ọmụmụ m ka ọ fọdụzie inye m onyinye a pụrụ iche at Wizkid Dayo. Imeela ka isi na-adịghịrị m njọ. Ya bụ ụbọchị a na-ekwu okwu maka iwepụta egwu a bụ abalị 14 n'ọnwa a. Ọhaneze ikwunibe ndị ọma, ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ iri gbara elu n'ụbọchị taa. Echefukwala na ị nwere ike isonyere anyị n'igwe mkparịta ụka soshal midia na Instagram, Facebook, YouTube na Twitter. Ị ga-ahụ anyị na @isimbido TV. Ewe m sị gị ka n'ihu na-esonyere anyị n'Isimbido TV. Ndewo.